Gọọmenti Anambra steeti chịkọbara ọgbakọ ọzụzụ mkpụrụ ụbọchị 3 maka mmepe nakwazi nkawanye mma wee nye ndị nlekọta ahụike n'ime steeti a. Ka anyị sonyere Chibụzọ Okoye maka akụkọ ahụ n'uju. Ọ na-akọwa maka ya bụ ihe nkụzi ka onye Anambra State Swap Desk Officer bụ Dọkịta Ojuokoye mere ka amata na swap bụ atụmatụ gọọmenti etiti wepụtara iji hụ na ụlọ kọmishọn ahụike dị iche iche na steeti dị iche iche n'ala Naịjirịa bụ ndị mara nke ekwe na-akwụ ma na-alụkwa ọlụ etu ọ kwesịrị ekwesị. Na mbụri n'okwu ya ka onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ Dọkịta Afamobidike mere ka amata na ya bụ atụmatụ nke gọọmenti etiti tụpụtara bụ nke magburu onwe ya maka na ọ na-enye aka ịhụ na steeti na-atụpụta atụmatụ bụ ịgba maka afọ na-abịa abịa n'ebe metụtara ọlụ ahụike. Onye ji ọkwa dịka onye isi oche otu National Association of Nigerian Nurses and Midwives ngalaba nke Anambra, Oriakụ Edith Onwuka, onye Health Educator nke Anambra, Oriakụ Ujuonwe Gbizina, na onye ji ọkwa dịka ọdaahụ ọkpụtọrọkpụ nke ụlọọrụ steeti na-ahụ maka ahụike bụ Dọkịta Obiageli Ebu na imilikiti ndị ọzọ bụ ndị nọ oge emere ya bụ ihe nkụzi site n'Ọka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.